ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife mere ebe a, ka unu sikwa n'ife mere mmadụ wee mụta akọ. O wee bụ na mama anyị unu na-afụ ebe a ka a na-akọwa na ọ nọkwa n'ime afịa na-elele onwe ya afịa na-agbara onwe ya mbọ ka ọ chụta ife nya na ụmụ ya eri. Ọnya ka a na-akọwa na o nwere otu nwoke nwa onye oshi dimkpa bini okoko efuru efu wee bịa goro mama anụnwa ife wee gochazie ya wee sị na o ji ego na ego ya ezu na ife ọghọ bụ ka ebe a na-eme POS ka o jee ebe ahụ weta ego ka o wee nye agba mama na mama kpọnye ya nwa ya nwoke ka nya na ya yiri wee jee ebe ahụ o weta ego ka o nyezie ya. Mama wee gwa nwa ya nwoke na ya sozie nya bụ okoko onye oshi ka o jee nata ya ego dịka o yeje na POS jee wepụta ego. Ọkwa ya ka mama na ebe anụnwa 1 hour gaa ka ọ fụghọ nwa ya, 2 hours agakwana ka ọ fụọkwa nwa ya nwoke, 3 hours ka ọ fụọkwa nwa ya nwoke, 4 hours wee na-aga mama afọzikwa nwa ya nwoke. Ọkwa ya ka ọ nọzi ebe a ume nkoropụ obi mmapụ nwaanyị mmadụ wee tọwọrọ n'ala na-asa aka n'elu na-asa aka n'ala na si kedu nwa ya o si nya jee nata nwoke nwa na ego na POS na ka a na-ekwukwa kịta anụnwa na mama afụbekwa nwa ya. Unu afụgokwa na ụdịka dị iche iche ndị mmadụ sizikwonu wee na-ezu oshi nwa. O nwerọkwa na ụdịka alụlụ ana na ụdịka aghụghọ ndị mmadụ eji ọzọkwanụ wee na-ezu oshi na nke ikpeazụ a wee na-ezu ma oshi nwa. Kedu na ife anyị akpọ nke ndị mmadụ na ebe a ọ mama ka unu ya atụ ụta ka onye oshi bịara igo ya ife ejighị ego. Kedu nnọọ onye anyị atụ ụta na ife a merụ biko nu wee sị ka m butere unu ife onyonyo ebe a ka unu sikwa n'ife merụ mmadụ wee mụta akọ na ndị oshi nwa echenjigokwa ọnọdụ fa ji ezu oshi ma ndị a na-ezu oshi fa echenjigokwa ọnọdụ. Biko nu mmadụ bịakwa na shọpụ ugo ya ife si na ife ọgụ bụ na o jighị ego ka o jee na POS biko nye nwekwana nwa ya esi nya so ya ma gụnwa na onwe ya iso na ya. Ọ chọọ igo ife nya jee na POS jee weta ego ọ bata n'ime afịa ogoro ife ọ chọrọ igo. Amakwa m nke bụ na mmadụ ya bata n'ime afịa igobe ife gocha ịmazie na ijighị ego ka ije weta ọkwa na be ka isi wepụta ịmahụ na ijighị ego bifo ị na-ego nwaanyị mmadụ ife. Kedu na ụdịka obi ọjọọ ndị mmadụ na-enwe bikonu kịta nwaanyị mmadụ afụghọ nwa ya ọghọ ngwa afịa nwa na ogoje ka ọ fụrụ ọghọ nwoke nwanụ ka a fụrụ. Gwagodunu m ebe a ya esi wee chọba nwoke achọba kee na onye ma nwoke nwanụ o mama akịta isi anya kọwaa ka onye nwadụ o ya akọwatanwu o nwere kamera dị ebe anyị eji wee sị na onye dị etu a. Unu afụgokwanụ biko ọ bụrụ na ị nwekwara ndị nne nwaanyị na ndị nna mmadụ a na-azụ afịa n'ime afịa enweghị ezigota foonu ahịa enene Facebook mara ife na-eme n'ụwa biko nu na-agwanụfe okwu. Ọ bụ na gọọmenti ya akpọpụta ndị ya eje n'ime afịa na-agbasa ozi na-adụ ndị nne nwaanyị anụnwa ọdụ fa na ndị agadi nwoke na-agwagasịfe okwu dị iche iche duto na-amarugo na fa enweghị foonu na fa ahịa enene mara ife na-eme n'ụwa ka a na-agwafa na ụdị ife anụnwa na mmadụ bịakwa goo ya ife si ugu na gụsie na ga-esokwana ya na mmadụ bịa goo ya ife si na ọ na-eme POS na o jere ime transfa nke nwanụ na gụ na kọrọ onye ahụ ngwa afịa chụpụ ya na shọpụ si anya ego na ọ chọọ igo ife ya ji ebe a na-ewidiri ego ji eweta ego ka ọ bịa goro ife ọ chọrọ igo n'ime afịa. Na-ekwenụ ka ndị anụnwa si wee burukwa batanụ fabaa n'ime afịa fa na-aghọrị ndị agadi nwaanyị na-ele ife na-ezukọsị ife fa mbọsị a ka esepụta nwaanyị dị ime ọ banyekwa si na o jighị ego ka o mee transfa ọ bụrụ na ofe ka alatị ka ọ na-enye ndị mmadụ ewee jidie ka a kụọ ya ife akụrụ tinka ọ nọrọ ebe ahụ na-eti mkpu na-ebe akwa ime nọrọ ebe ahụ mebie ndị nne nwaanyị metabara ebere n'ime na-eme kpụrụ ya kpụjee na nke ndị sekuriti na-alụ ọrụ ebe ahụ. Onye ka apụtakwa mbọsị a ndị nne nwaanyị na-agbakwa n'ime afịa ofuka dị ime ofuka adịghị ime nke ọzọ ejidekwafa tibekwafa ife fa bịala oshi n'ime afịa. Kedu na ife anyị akpọ nke a bikonu agbachara ndị nke anụnwa ụtọ onye nke ọzọ dị ime nwa dị ya n'afọ na-eme kpum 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 ọ nọrọ na-asị si meeri ya ebere si meeri ya ebere. Ndị nne nwaanyị na-ebe a na-asị ịmahụ n'idi ime wee bata n'ime afịa ịbịa zuo oshi. Onye nke nya na ya yi adịghị ime onye nke ahụ ka eji ịtarị ya ife apịara ya azụ ya niile ebuso ọbara ọbara. Thank God na onye nke dị ime na fa emetụghị aka maka na onye nke ahụ bụ na-apịara ya ofe ịtarị ọ mụpụrụ fa nwa aka ha aka nwa m amahụ na oderi ka ọ ya amụ ka anịnị ka ọ ya amụ. Agadi nwaanyị ya ejesi ibie gbaa mbọ ọ si n'oshi ka ọ na-ezu n'ime afịa. Na-ekwenụ nwaanyị anọkwa kịta na-agbara onwe ya mbọ ewerụkwa infọm of POS bịa zuru nwa ya nwoke n'ime afịa ka na ebe a ga-esifu nwatakịrị a bikonu kelu na ụdịka okechi dị ife nke a duonu. Ọ bụrụ na ndị na-afụ maka ndị na-ele afịa n'ime afịa na fa ya enye aka ndị gọọmenti enye aka a na-agbasa ozi mbọsị eji eme mkpocha na nzacha n'ime afịa eji azachasị ebe niile ewere ohere ahụ gwa ụfọdụ ndị enweghị foonu okwu gwafa na fa na-ekwu ife na-eme n'ụwa mmadụ bịa na chọpụ ose ego kpọnye ya nwa ka o jee mee POS na gụ biko gaa kpọnye ya irighi eri ka ịhakwa ka ịha
gwagodunu nke a ga-esi wee chọta nwatakịrị a bikonu, kedu ka mama a ga-esi wee kuni wee na-abịa, kedu okwu o ga-eji wee na ọkpa ya ya da ama jijijiji bifo ọ naruo ka o ga-esi wee gaa ije. Ụlọ mmiri na echiche bikonu ndị makwa nwaanyị a burukwana ya jebe ụlọ ọgwụ. Chineke mekwanụ na-ebele ka afọ nwa ya nwanụ. Chineke nye aka biko ka afọ nwatakịrị mmadụ ma jidekwana onye kpara ụdị agwa ọjọọ ka ọ takwa n'afụfụ njia. Onwekwo na ụdịka esi ozikwo na ezu ochi, onwezikwo na ụdịka ife ọjọọ ndị mmadụ amazikwa na nke ikpeazụ a. Chineke moo.